bụ nurse mana di bụ n'obodo oyibo wee si obodo oyibo wee bata na ndịda wee bịa mee ego m mesie ego m so wee chighebe azụ nọrọ na Naija. N'ihe m chelie bụ 4 years wee na-asị ya otigolu m akwụkwọ ọ sị eni a ga-etile m akwụkwọ otigolu m akwụkwọ ọ sị eni a ga-etile m akwụkwọ isi oke o na nsogbu adọrọ so ọ bụ na ya na-abọ wee na-emekwu ya ịmaga onu back and forth anọgide one day o send alụ m fọm si m filisie m submit mana fọm afọ ga-akpọgote m dịka onye bịara ịlụ ọrụ n'obodo oyibo ọ da-akpọgote m dịka a ga-asị na nwunye ịghọtara na mgbe na-asị ya kezi na-eche na ị ga-akpọgote m dịka a ga-asị na nwunye gị ka ị bụ nya nwunye gị ka m bụ ọ sị ya na ọ bụrụ na ọ chebe mgbe ya ga-akpọgote ya dịka nwunye na o nwere ike iteki years ịghọtara na like na ọ karịa mma na o si ụzọ anụnwa bịaba na ọbịbịa bụ ọbịbịa na ife nọ na ya abụghị bịakwara abịa ya gwa ụmụnne si ya kedu ihe ọ ka na-eche ya jebe obodo oyibo ya wee filise fọm submit o mesia ife ndị o mee with agent o wee gaba obodo oyibo ọ sị bụ na elu onye na ya na-abọ bili na 1 bedroom kafabi ya wee mebe na upgrading mesie wee nweta ọlụlụba ọlụ ọ sị bụ ka ya bịa na ọ gwara sị ya na ya chọrọkwa na fa ga-enwe joint account number 1 then onye ọbụla enwe personal account ya every month na nna ego nefa ga na-etinye na joint account then nke ga-afọzi na personal account gị ka ị ga-eji wee na-arụ around kafa wee nwee ike mee investment mee so many things fa chọrọ ime nyakwelụ pịa ọtụbịa ibe ya mụọ nwa ya na-alụkwa ọlụ na ife ya ji bụ ụmụaka na-abụ fa na-etinyekwa ego na joint account ọ sị m anọgide di ya ada alụzi ọlụ ọ na-alụ wee nweta ọlụ post office ịghọtara na ọlụ post office o nwetara bụ ọbụkara na post office ịmara ndị DHL a na ndị otu na di ya na-aga na another state sometimes ị ga-eje deliver 1 or 2 o nwere ka ya si wee malụ ọ sị bụ di ya na-eje na-abata na nsogbu adọrọ kama na ofe ife ya ma bụ na ọ nọgidezi ọ da anatazi ka o si anata ọ pụọ mgbe ụfọdụ 2 weeks mgbe ụfọdụ 1 week mgbe ụfọdụ ịgbagolu ọ sị bụ nne life ha na-agakwa ya nọgide notice na ọ na-abụzi di pụọ na-anọ longer time karịa etu o si anọ bụ ịgbagolu n'obodo oyibo everybody na-adị busy and moto ka ọ na-anya ya nnekwu moto ndị eji edeliver say big boxes na ndị otie ịgba na mgbe ụfọdụ na ha na-abịa si ma Canada sef because na ọdụ drivable ụdị ha nwa so ọkwana ya ọ sị bụ nye notice na ọ na-abụ ọpụzi mgbe ụfọdụ ọ 3 weeks 1 month ịmagolu n'eziokwu na another state ka ọ na-eje mana anyway ya gbakwa nkịtị until one time di pụọ na ọ batara for 2 months ya na wonder kedu ife so ka ọ pụzila afọ ya echeketie wee si mba maka na di na-akwụbu ụgwọ ụlọ fa ịma na unu bụla ase kọpụ ofu onye ga na-akwụ ụgwọ na it's not like na onye nke ọzọ ama nkwuo mana ịgbago olu onye na-akwụ na ga na-akwụ as long as n'ọnọ so ịkwụ ụgwọ na ịma na monthly ka a na-akwụ ya wee luo ya wee chekete na afọ ya wee jebe na joint account because na joint account afọ ka esi welo eme ihe akwụ ụgwọ ụlọ wee luzie ego niile fatile na o nwere nke afọ n'ọsọsọ nke that recent month bụ ife dị anọ ya wee sị ka ezi ihe na-eme nọ ya wee jụba ndị bank si akwụ n'ụdọ otu wee nwere dị akaụntụ ya sịfa o wee sị anya jụọ the partner ya wee sị ya keke a ga-esi jụba partner na ọ bụrụ na o nwere ife partner mere na ọ ga-agwụ ya ịghọtara na so ihe nke a gbasasị anya ya wee chelu die o wee jesie wee nata ya wee jụbịa sị ya ka ezi ihe mere ego anyị na-edobe na joint account because na die na-akwụ ụgwọ ụlọ ya na-akwụ bills and ebe afọ ka o si akwụ those bills and because of that na ya dị enenyeli ya anya ebe afọ ịghọtago mana ya ma na o nwere ego nke na-afọnụ because na ewepụrụ nke ga-adụ adụ na nke a ga-eji na-akwụ bill fa ncha niile na afa chọrọ ka fa dobe more na their personal accounts ịghọtara na ọ sị ma ọkwa ya ajụbịa
nya jubia ya si ka ife Lagos nya nwa kedu ife Lagos nya wesa kedu ife da ajụrụ ya na gị nwa na-akwụ bills gị nwa na-eme nna ka ife da ajụrụ m ụda ajụjụ ọ sị ya na ya marakwa ife Lagos ọ sị ya gbakwa nkịtị ya jụkwa again ọ sị na ya mara ife Lagos chaji erie ya wesa ma iche nọ na Nigeria ka anyị nọ na anya nọkwa na Nigeria o ni amori ife ni adodat naive abrozi nke ni amamu ife Lagos ape ya tago after all na fana ba nọrọ as a married couple n'obodo kedu ife mean because na kwa amunu that na no si anya bia do ka nurse ni abiara as the wife mana mgbe ha na-apụta which I forgot na mgbe ha na-apụta na di egwali asị anya nwakwa na nwatinye marriage certificate ha na ọ bụkwa na onwe ka esi wefe ya na ọ ga-emebili ha ife ya gwa na nwatinye na o nwere bọsọ ọkpọlọ ya kwụsị okwu nye tinyekwana marriage certificate nye tinyekwana marriage certificate onye kwesị na ọbụgodo ụlọ ikpe ọtị ya n'obodo ịghọta na mgbe ọbụla fa chọrọ ịbụkwa married couple fa bụrụ married couple ọsị ya emezie nke afọ ọbụla akwụkwọ fa ya wee na-agwa nwanne nwoke wee sị anya weli ejebe nya nwakwa na nwa nya zoo onye n'ime pantị dọ na pantị n'ime ihe anya nya nwa na nwa hapụ ya n'ụlọ ya weli ejebe nkesi ya mụọrọ ife ọ ga-eji na-ekwu ụdị okwu nya sị ya na o nwere ike ọ bụ na afọ ọbụla nsogbu nwanne nwoke sị ya na ya agwago gị weli ejebe ya wee were ya wee jebe wee sị ya that na ọ bụgodulu sef na ojiri wee jee na ya ga-snap ya send arịa na ihe a mana ọ kakwa na o jele hand copy wee jebe ọsị ma ọkwa ya so na ya jie na o so na secret ya ji wee bịa maka na o nwee ka ọdụ ya ga na-asị na ya nụrụ di wanyị na ya na-anụ di papa ya ọtago maka na afa papa ya ka ya jizi wee bịa because n'obodo ị nwere ike ị na-anụ di na-aza afa papa gị ọ dị very legal ọkwa legal nke nwa ọ dị ka esi eme ya ọta na ehe na ife dozialụ gị bụ mgbe ọbụla ị chọrọ ime ihe ọbụla gbasara married ịgwafa and ị bịara abanye na system as married oles ị chọrọ ịbanye na system amagolo na ịdụ married so ya wee na-ajụ die na-ajụ anya wee jekwube ndị bankị wee sị ndị bankị biko na unu nwere ike trace CCTV ka amalụ ka ego si wee gaa malụ akaụntụ onye na-emuvu ego malụ everything dị na ya wee jekwuwe ha ya na ndị bankị wee bido ya na-ejezi sọsọ ya na struggle ka amalụ ebe ego onunwa si ịghọta ya wee si die na a ga-egetikwe police involved because ọ bụrụ na ọ bụrụ gị were ego onunwa na ọ bụgolo ska ọsịa mba kedifọ na-egetiri police involved kedifọ na-eme na ya sị ya na a ga-egetikwe police involved na ị nwere ike ịghọta ọsịa anyị enwe n'eme so ka alụzi na bank kwukete one guy wee sị ya kedife ị na-eme get police involved ọ bụrụ na police dị akwụkwọ kịta fe list ye everything ịghọta na ọ dị very easy for them ya wee get police involved wee chọba wee weta etu dị esi wee transfer the whole money ọ bụrụ na ife dị na-eme bụ fatinye nke this month owepụ nke last month fatinye nke this month owepụ nke last month ndị polisi wee tresigide ebe dị ego na-aga o wee bụrụ nọ na akaụntụ nwaanyị ọzọ nwaanyị onye ọcha ọ na-anụ o legally ọ na-anụ mụtagoli ụmụ na-atọ